okwu na atụmahụ na anya ugbo Igbo ọ ga-agba ma mma gazi mbọ. Ibe ọ na-ekpọ. Kedu nke mkpa gị? Kedu nke usele na baba? Ugbo m nọrọ sobe buru oche ebe nga bezuru. Gị bụ wala gị. Jekwa siri akwa gị bisa. Iche na m ihe mmiri oyi na ọ nara amasị m. Gee ka m gwa gị. Ịbịa sịkwa na bịa na mbụ ọkwa mụ nwa ya azụkwa bụ ya ọsọ n'ụlọ. Atọ dị m ịma ihe. Ebe m na-anụ mpụta nwa onye na-ekwu Ọsọ gị na-esusu esu. Kemọ gịnị? Oge ị na-ajụ gịnị? Ichere m anọrọ na mpio na-eke oge iwu igwucha na egwu gwucha ₦30,000. Were ihe nwa ara na-agbụrụ ara. My baby. That's it. Asị m ọ dị ka isi ọ na-ekopụ gị. Ihe a gara izu n'ikpeazụ ị ga-ahụ m n'iro wee kwụsị m ekwu okwu. Ọ dị ka enwe ihe na-eme gị. O melụ ọmụ mmelụkwala ya. Ihe nwa ahụ chọọ bụ mkpa onye ga-agbodoli isi na chi ihe ọkpị enu. Nwoke ma bịa ebe ịnọ ka na-akpọ gị si n'ịbụ onye.